Ndewonu, Igbo Bibo ekene munu. Aha bụ Nwada Chinenye Asomụwa. Welcome to my YouTube channel. Ebuka m ekene n'ụkpa wee sị ka m bịa kene unu maka nkwado unu. I would like to spend a moment and thank everyone for your support so far. This is a milestone, and I believe that one step at a bit, we are going to get there. You guys are truly amazing and deserve a round of applause. Thank you very much. Daalụ. We are going to talk about the word love in Igbo language. Ịhụnanya. Ịhụnanya. Some will say ịhụnanya. The only difference here is that ịhụnanya is the general Igbo, that is Igbo Izugbe, while ịhụnanya is a dialect, Olunde. Any word you use, whether ịhụnanya or ịfụnanya, they all means the same thing. They all means the word love. So we are going to talk about simple love phrases. Let's go there. If you want to say my love in Igbo language, you say ịhụnanyam. Ịhụnanyam. My there is m. Ịhụnanyam. Whenever you want to say my in Igbo language, use the word m. Ịhụnanyam. You understand now? I love you. Ahụrụ m gị n'anya. I love you. Ahụrụ m gị n'anya. I love you too. Ahụkwara m gị n'anya. I love you too. Ahụkwara m gị n'anya. I love you more. Ahụrụ m gị n'anya karịa. I love you more. Ahụrụ m gị n'anya karịa. I love you so much. Ahụrụ m gị n'anya nke ukwuu. So much, nke ukwuu. I love you so much. Ahụrụ m gị n'anya nke ukwuu. I love myself. Very important. I love myself. Ahụrụ m onwem n'anya. Ahụrụ m onwem. Onwem there is myself. Ahụrụ m onwem n'anya. He loves her. She loves her. Ọ hụrụ ya n'anya. He or she loves her. You say ọ hụrụ ya n'anya. Ọ hụrụ ya n'anya. I love my daughter. Ahụrụ m nwa m nwanyị n'anya. Ahụrụ m nwa m nwanyị n'anya. But if you want to differentiate between your daughters or your first daughter is Adam. Adam. Ahụrụ m Adam n'anya. But if it's any of your daughters, you can say ahụrụ m nwa m nwanyị n'anya. I love my son. Ahụrụ m nwa m nwoke n'anya. But if you want to differentiate between your sons and your first son, you can say first sons are called diokpara. Ahụrụ m diokpara m n'anya. Ahụrụ m nwa m nwoke n'anya. I love my siblings. Ahụrụ m ụmụnne m n'anya. Ahụrụ m ụmụnne m n'anya. I love my parents. Ahụrụ m nne m na nna m n'anya. Nne m na nna m, they are your parents. Ahụrụ m nne m na nna m n'anya. I love my neighbors. Ahụrụ m ndị agbata obi m n'anya. Ahụrụ m ndị agbata obi, they are your neighbors. Ndị agbata obi m n'anya. So these are simple love phrases we can use for ourselves, our siblings, our friends, our parents, and our kids. You can learn how to say them when you play this video on and on. And remember, practice makes perfect. If you are new to our channel, please subscribe, give it a thumbs up, comment, and also share. If you have other questions, please ask me in the comment section. Thank you very much for watching. Que merci.